Hi, my name is Chibuzo Nwanedo. I'm a Nigerian. I'm an Igbo teacher and a content creator. I'm very glad you're considering learning Igbo language. That's beautiful. Do you want to learn Igbo as a beginner? Or you can hear but not able to speak yet? Or you can speak but not smoothly and you're looking for someone to be having conversations with? I'm the tutor for you. In my class, we'll learn about words and phrases, numbers, alphabets, one word greetings, simple sentences, and more. Not just that, I'll also be telling you about the Igbo cultures, the people, their food, and many more. So please sign up and let's start the class today. Thank you. Ndewo, aha m bụ Chibụzọ Nwanedo, abụ m onye nkụzi Igbo ma na-edekwa ọtụtụ ihe n'asụsụ Igbo. Obi bụ m sọ aṅụrị na ị chọrọ ịmụta ka esi asụ Igbo. Daalụ, asụsụ Igbo amaka. Ị bụ onye chọrọ ịmụta asụsụ Igbo site na mbido, ka ọ bụ na ị na-anụ mana ịmabeghị asụ, ka ọ bụ na ị machaghị asụ nke ọma wee na-achọ onye gị na ya ga na-enwe mkparịta ụka kwa mgbe ka ị wee mụta nke ọma, biko kpọtụrụ m. Ọ bụrụ na anyị malite, anyị ga-amụta maka mkpụrụ okwu, nkebi ahịrị, ahịrịokwu, ọnụọgụ, ekele dị iche iche nakwa ọtụtụ ihe ndị ọzọ ga. Ọ bụghịkwa naanị ole ihe ndị ahụ, aga m na-akọkwa gị akụkọ banyere omenala ndị Igbo, nri ha, asụsụ ha, ejiji ha nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Ya mere biko, bịanyere m aka n'akwụkwọ ka anyị malite ozugbo. Ndewo.